nwere ike dịka Chineke. Batalo! Amamihe mmadụ adịghị ka nke Chineke. Ịhụnanya mmadụ adịghị ka nke n'ige ntị a blọkụ ndị ị na-afụ a blọkụ ndị ị na-afụ etu a bụ blọkụ ndị m kwụsịrị sinsi nsuchi nke wee bata ya ka m kpụrụ blọkụ a ị na-anya saịdị a ịfụ blọkụ a ị nekwa anya saịdị a ịfụ blọkụ a achọrọ m ịkwatuo na ya nkwatuo ya ewuru m blọkụ ndị a kpụ onye ruo ezigbote ụlọ a mana abịala mbeli anya na enwere biznes m nwere na chinko ị na-ege ntị a biznes ga-enye m ezigbote ego a ego ndị chinko a almost 100 billion Chinese yuan maka Chineke nna ya ka m ga-akpata ma ọ bụ na nga chinko a ya ka m ji chọọ onye ga-enye m ego blọkụ ndị a blọkụ ịfụ kịta ile ya anya efu inchis ya ọ gbara agba ị nwere ike iji ya rụọ 4 dekin a na ị na-ege ntị a 4 dekin a how many inches of block? How many inches of block? Ine ya anya amarọ dị m inchis ya maka Chineke nna ife m gwara ha sị kpụwara m blọkụ a mmiri anwajugo ya mana onwere m eji arụrụ ndị obodo mọchụarị ịghọta adịghị onye nwere ike dịka ife ọ bụla ọ sọrọ gị ji ya rụọ ama mmadụ adịghị ka nke Chineke. Ịhụnanya bank ị na-eyuzu butuo mmụọ gị a na ị kwesịrị ime ego la na-eru ole onye na-ebutu mmụọ bank ị na-eyuzu ọ gịnị na-eme ebe bankị onye na-ala atọ onye bankị onye na-ala atọ onye ka a na-enye na blọkụ m a na-eyuzu bankị ọsọ arapụ onye ele onye na-eme nga what is wrong? otu ị batara kịta iji nwayọ baa n'ụlọ a anyị bịala emebiri biznes ebe a eji biznes n'aka ga n'ụlọ gata onye ga-ahụ ụra na amụlezi ma ga-awụ chikwe ihe m kwesịrị ịgbapụta ihe ụmụazị ga-eri mba agawa n'ime ụlọ aga n'ime ụlọ gị tụ onye nna m onye ka who is you to come to house n'ihi imega isi bara ime ana m ọkpọ m ịma na ọnwa akarịgo n'obodo be nna m so si ka m rụtara ha mọchụarị ebe a ga na-eti ozu so ọ blọkụ a ka m bịara ka m mere ya transfa ka m pụta onwezi ihe ọzọ ị ga-ege ntị a ọ bụ na ị ga-ege ife a na-agwa nkịta ị ga-enye ọfụma rapụ onye a na onye ihe nwụrụ ọrụ na biznes m na-aga abụọ na-eme ebe a ị na-ege ntị a ọ bụ na m ga-akpọrọ gị akaụntụ kpọrọ gị akaụntụ a and ị ga-ege ntị a blọkụ ị na-afụ kịta na ọ dị ọnụ a ife a na-akpọ ofu bụ 300 naira biko nna m chere na ebiri abịa ịzụ blọkụ iji arụ mọcharị n'ụlọ m blọkụ m tara ahụhụ kpọ m ji arụ ụlọ ọ na-agba blọkụ ihu ndị akpụrụ blọkụ ide ama iwu anụ ọzịa eriri gị eri bren gị ejiri aṅụ garị if you see people wey mod block no dey know by their fruit we know them ọwụdụ by their long hair and by their yellowness yellow ada akpọ blọk ọtọ nwoke chafu oke ọcha ọ da agbalị mbọ gị bịara ịzụ blọk m tara ahụhụ ụkwụ maka Chineke kere mụ na gị na awụ if you don't leave my compound na-ebu ogu n'ozu nwetara ya ịchọrọ na-ebu ụzọ dọga gị na mọta n'ike ntị a si n'obodo a n'ike ntị a enwe ife nchewa kịta kpọrọ uche gị were gee ya kịta echefukwala m ife nchefuru echefu a gịnị ka echefuru echetakwala m ife nchefuru echefu n'ike ntị a ego niile sandịrị gị mgbe m nọ na chinko a were rụọra m ụlọ a ya metere m ezigbo ife tupu m bata akụkọ ka ị kọrọ ya esi m na blọkụ ka iji wee kpụta kịta anụ a achọrọ m ire blọkụ a esi m n'ọzi blọkụ gị a maka Chineke na ikwuo na blọkụ gị ọzọ a mana ga-enwe isu ebe a a ga-enwe isu nga na Chineke kpọ ga-atụ a ga-enwe isu nga na maka esiri ngụ gbapụ pozo obodo ị ka na-ala gị ụgbọ ego na mọcharị ị ga-esi ngụ gbala client kaba ewurekwa client wote kụgbuo ọgụ ka ọgụ dọntọncha maka mmega hụ onye nwụ ga mama egburu testi ngo dali onye ọgụ ịkpọ m onye osu ya bụ client chọrọ inye m ego kịta si m nweta akaụntụ a na nweta akaụntụ a ị nwere mmụọ tupu ebe a ihe na-akparị nwa gị na vileji kamgbe i siri n'ọnwa nwa Chinese i siri longa adịrị m aṅụrụla gị mmiri tọgbọrọ gị iko ụtakịrị na-akparị adị m anyhow mgbaga na-ekwu maka gị ntị gị si ebe a na-ekwu maka gị ụmụ agbọghọbịa na-ekwu ụmụ okorobịa na-ekwu kwụgba blọkụ nọ nga obi n'igwe na imebiere m biznes ya kịta na aga m egosi gị violence kịta oteli chọrọ m okwu n'ụlọ gosi m ya gosi m violet the only achievement nwere n'ụlọ a gosi m violet mebie onye osi aga m eburu igwe agarị ya buru ya ree ihụrụ igwe a maka ire ya ihe ọbụla ga-emesi ya mee tata enweghị ihe ị ga-eme m
ị na-ese na tụm tonya tụọ client m ọsọ o nwere ihe ga-eme tụọ client m ọsọ achọla m ya ka nnela hapụ igwe aka maka Chineke ibupụ igwe nga aka hapụ igwe aka mụ na gị na-aba iri nkịta nwụrụ anwụ. hapụ igwe aka anyị ga-eri nkịta nwụrụ anwụ hapụ igwe aka ara ga-apụ gị ọwụrụ igwe ka m ga-arapụ aka ara ga-apụ gị jiri nwayọ hapụ igwe a na kpe ya aka jiri nwayọ hapụ igwe a kpe ya igwe n'aka achọkwa m mmadụ isi na m emerụla senior brother m arụ a nọ na m enwu ndị ole mmadụ ebe a hapụ igwe aka ọkụ ihuru igwe a ego ahụ m ga-anata onye a let's go let's go rapụ igwe aka nwesị m ike rapụ igwe aka ụmụazị ibe gị gacha obodo oyibo lọta ha na-ewelata ihe nọ n'obodo ndị ọcha eweta n'ala nna ha gị na-abịa eresi nke na-ebe ere ihe niile ịgbajiri sọsọ ihe iji ile obodo oyibo ọwa anwụrụ ọkụ n'ime ọhịa niile mgbe ọbụla ịtụpụrụ anwụrụ na-alali elu mgbe ọbụla isigarachara anyị mgbe ọbụla esicha anyị ihe adịghị ego eghe n'ọnụ if you cook finish for house you go enter bush go recook iwe onye chafụ onye na-esiri ọkụ ga-agbago rapụ igwe aka na ara ga-apụ kpọpụ aka n'igwe a kpọpụ aka n'igwe kpọpụ aka n'igwe a ọmị ka aba na amụrụ ọkpọ kpọpụ aka n'igwe a kịta ụka ama m ejiri agwa gị ahụ enweghị ihe ị kpọpụ ga-eme aka n'igwe a ụka agwụla move it let me move you nwa ma nwa maka Chineke nna obodo anyị a onye ọbụla pụtakwa kịta gụgharị bụ ọsọ eche kịta ụna asị na m etigbuola senior brother m ụwa niile amara na onye iwe nwere onye na-apụta wụ na asịbara anyị tigide taa tiji eti nobody come out because ha ma na ọwa ọkụ mmụọ ka m nọ n'ime ya they not me to be into hell to fire na aka ịhụrụ blọk a aga m erere blọk a onye were rapụ igwe aka ara ga-apụ gị ọwụdụ sọsọ rapụ igwe arapụ gị aka arapụ gị aka na-eke ọmụma ka ị ga-enweta onwe gị maka agbadara na nkwụ ọmụma ka ọwụ na-eke ọmụma ka ọwụ na afọ ọmụma gị gba m onye osi maka Chineke nna ife m ga-eme gị kịta akpọwụla ụlọ ama mba mụ na gị na-abụọ akpọwụla aha Chineke na nkịtị enweghị ihe Chineke mere go ije ala ekwe mbuli gị iwu ịnyaawụ aha gị ọwụ ịnyaawụ ịbaro ị ka anyagbo onwe ukwu ije arapụla gị kama m ga-arapụ ya arapụ mụ na gị ngata ị ga-aga ire onwe gị gaa ree ndụ gị n'ahịa repụ ọ bụrụ ejiri m ga-asa eji nnọọ gaa n'ime ọhịa buru edoneti eji ebu mụ ewu mmara sọ ewu nwanne m nwoke ewu ka gị mma ewu ọcha white rabbit ya igbo from gịnị ndị gara chinko ada ga aja ese ha ebe a na-aja ese onye mere trafọ ọ na be nna ya asị gaa ebe dị oche gaa n'ụmụ dịrị ekwe ga aja ese m gaa na ọmụma ji ese m gaa n'ụmụ nze agaba echi nko gị ji ese gị ị ga-awụ ọka mma na amaala parapụ igwe gị maka chukwu ama akụrịrị gị akwa ama akụrịrị gị akwa a na-akwa akwa a ga-ahapụ gị